Biafra kwenu, Igbo kwenu, Biafra kwenu, ndị Igbo kwenu, Biafra kwenu, Igbo kwezuonu. Ihe mbịa tata bụ ka nga ọfọ maka na nke ndọrọ na ife na-eme. Kedu ọfọ ihe m bịara ịgọ? Achọrọ m iwere ndị zuu nye mmụọ niile nọ n'ala Igbo, nye Spirit of Biafra, ka ala Biafra ana Igbo irie ha, ṅụọ ọbara ha wee dị ike na-egbu ha, ka Maazị Nnamdi Kanu wee pụta, ka ha wee binie, ka ana m ewere ndị DOS na ha ndịkwara aka ha, ndị rere Maazị Nnamdi Kanu na ndị gọvanọ si niile n'anụ. Unu ga-anwụrịrị, unu ga-akpai, unu ga-anwụ. Eze ndị eze, obi of obi ndị eze, obi gidigbam anụ eyi agụ. Ọ natara mmụọ ozi aka ji ọfọ ndị Igbo niile ịjụ okwukwe ịṅụrụ udo. Enwe m oge ka m kpee ekpere ogbuzugbo. Eji m ọjị, eji m ọfọ m, eji m nkwụ ọkụ na enyi ya na-enye nji akpọkụ Chukwu. Chineke bi n'eluigwe, Chukwu okike abịa ma Chineke dị ndụ, Chukwu na-anwụrụ anwụ, Chukwu a na-ekpe ọgbakọ ofu ugboro ọzọ ugboro na-agụtaghị ọnụ. Chineke nyere anyị ana Biafra, nye anyị ana Igbo. Anyị a ga-ahapụrụ ife nna anyị gba ọsọ? Chineke ekwere ha. Akpọkuo ngụ Chukwu, biko bịa tara ọjị n'ogbe, n'ihi na ọjị nke anyị tata n'ọnụ ga-ata ya. Mmadụ a na-ata ọjị ya, sọsọ ndị mmụọ na-ata ya. Ka m wee were mkpụrụ obi hope ụzọ dị mma, Ebube Agụ, Sarịọragoba, Tombolo, ndị were ala nna ha nyefee ndị ebere ugwu na ndị DOS, ndị niile na-emegide ndị Igbo, ndị sabotuas, ndị na-ekwe ka Biafra bịa, ndị ọha na eze, ndị ochi, ndị ama. Chineke asị gị bịa tara ọjị. Ka ị na-atara ọjị ya n'ogbe, ka ị na-atara ọjị ya n'ogbe, ka nna asị gị biko, ebe ọbụla ndị ọha na eze anọ na, ebe ọbụla ndị Eastern Conference anyị a na-ekwu eziokwu ọnọna, ndị eze niile, ọsọkwa ya bụrụ Obi of Ọnịcha, onye ọsọkwa ya bụrụ bụ eze, a na-ekwu eziokwu. Ndị Ghana must go. Ana m asị ndị elders, Igbo eze Igbo, Igbo igwe, ị na-ekwu eziokwu. Agbara m ife n'ụkwụ were ekwu okwu ugbu a. Ana m aga ọfọ wee sị, mmụọ niile nji aga na-eri efi, na-eri ewu, na-eri atụrụ nke Igbo, Spirit of Biafra na-eri ya. Mana mụ onwe m achọghịzi ka ha rizie ihe ndị a. Ihe m chọrọ bụ ka ha rie repentant Boko Haram, ka ha rie ndị amị yi akwa ndị zuu, ka ha rie ndị Eastern Governors anyị. Eji ndị a niile, ndị ọha na eze, were na-achụrụ Spirit of Biafra aja. Eji m mmụọ ha nwa na-achụrụ Spirit of ana Igbo aja. Wee sị biko, akpọkuo ngụ Chukwu bịa tara ọjị n'ogbe. Akpọkuo ngụ aja ala obodo nna m, aja ala nri, aja ala ọmụọ, aja ala ezura, aja ala ndị owu, odido na nka, eke nweọhịa, ide mmiri, ogidi na nnobi, ogwugwu akpụ. Asị m unu, ogwugwu udo bịa nụtara ọjị. Mmụọ nọ n'ala Igbo, ala Igbo, uji ekwe ka ndị ebere ugwu were ife anyị. Ọkwa ifuru ihe na-eme n'Israel today, ọ ife a na-eme chọrọ ime n'ala Igbo. Otu a ndị Izrel si wegharakwa Geza, ka anyị ga-esi nagara ha n'Igbo. Ana m asị gị biko bịa nụtara ọjị, ka unu rakọrọ ndị a niile, ndị niile aka ha nọ n'ire Maazị Nnamdi Kanu. Ha ga-anwụ, ha ga-akpa anyị, ha ga-akpa anyị, ha ga-akpa anyị. Ana m asị
biko chi ụwa m ọrụ ụbọchị ụwa m onye ụwa m na-adị na mma bịa tara ọjị n'ogbe. Ana m asa ajarị bịa tara ọjị n'ogbe. Ana m asa arụsị ọgbakọ arụsị ka ibe egologo otu ọtụrụ ọkpụ nọ n'obodo bịa tara ọjị. Arụsị ngere bịa tara ọjị. Arụsị ekure bịa tara ọjị. Arụsị ngele ọcha bịa tara ọjị. Arụsị otulenaka bịa tara ọjị. Arụsị amambara bịa tara ọjị. Arụsị ezu bịa tara ọjị. Arụsị niile dị n'ala Igbo, Enugu, Abia, Ebonyi, Imo, Anambra, Delta bịa natara ọjị. Mmụọ niile nọ n'ala Igbo, mmụọ niile nọ na Biafra bịa natara ọjị. Kuru na-atara ọjị aka nsonu biko kpọrọ ọnụ Eastern Governors anyị ree ha n'aka Biafra na amị, were ha tinye n'aka Biafra na amị, were ha tinye n'aka Eastern Security, Biafra Resistance Force, ndị niile na-ebu egbe na-edifendi Biafra land, were ndị a niile na ha ka ha jide ha egbuchasị ha ka ha ṅụba ọbara ha n'ihi na ha na-aṅụ. Agwara unu nọ mgbe m gwara ọfọsọ unu na m ga-eji ha chụọ aja. Ọgwa na-eme o nwere onye anụghị ya, akpọkwa m abidikwa m ọzọ. Nke m kwuru ka m na-ekwukwa ọzọ maka na nke m kwuru aka ọjụbado oyi wee na-akpọgitekwa ha. Mmụọ niile egburu egbu, ọ bụ ndị ntọrọ bụ UGM, ndị niile ihe ọbụla awụsoro ọbara ha, Ebube Ajụ gburu, Hope Uzodimma gburu, Dave Umahi gburu ma Dave Umahi, Ifeanyị Ugwu Ajị, unu niile